Igbo bụ Igbo, ekenekwa m unu. Okwu mkpu n'ọnụ n'oge a ọ gbasatara Igbo niile, mana ndị ntorobịa ka m na-enyekarị ya. Ndị ntorobịa anyị gekwanụ ntị. O nwere ndị oyibo na-akpọ trust trust, ntụkwasị obi. Ịtụkwasị obi, ị ga-agbarịrị mbọ n'elu ụwa. Unu enekwana aka ụwa kịta dị. Ụwa kịta akwara agha, ebi na o si n'ezinụlọ dị iche ya, ma afọ sa mgbe ejibizi ma peer group ma ọsa ọ gara agha. Mana gị bụ onye ntorobịa Igbo, gị bụ nwata Igbo, onye ntorobịa, gị bụ okenye Igbo, ekwana ka ndị gị na ha na-emekọ ihe ka ihe a kpọrọ trust ya, inwe ntụkwasị obi n'ebe ị nọ, ka ọkọ ekwekwana ka ọkọ ihe ntụkwasị obi na-arụ ehika. Onye ọbụla gị na-emekọ ihe, gbaa mbọ fụ na ọ na-enwe ntụkwasị obi n'ebe ị nọ. Ọ na-aka njọ ma ọ bụ na nwekọ ka sidere gị, ọ bụ na ndị gị na-emekọ ihe bụ gị nọ na receiving end. Ndị gị na ha na-emekọ ihe, gị nọ na receiving end. Ekwena ka ntụkwasị obi kọ ha ụkọ n'ebe ị nọ. Ekwena mgbe m kwuru okwu sị na mmadụ enweghị ego abụghị ya kọwara poverty, na-asị ka akọwa n'oyibo enweghị ego. Poverty ka njọ ebe ndị gị na ha na-emekọ ihe enwe ha ntụkwasị obi n'ebe ị nọ. Maka ekwugo mesị, ọ bụrụ na ị nweghị ego ọgbọjọ dọrọ, ndị gị na ha nọ nwee ntụkwasị obi ebe ị nọ, ị nwere ike isi ka ibiri ebiri. Mgbe ị nwetara ka ị kwụọ, ha ga-ebinye m gị. Ha enwe ha ntụkwasị obi n'ebe ị nọ, onwe onye ya enye gị. Maka ọ bụghị iji kokunye enwe mmiri bụ isi. Nọ nnatakwa iko bụ ebe ntakwaghị iko, ma ndị ya ata arụ, ma ndị ya ashị mbọ, ma ndị ya aghacha. Maka na ọgbọ a nọ ya kịta, ọkwa ihe ha ji eri nye ime ya bụrụ gaị, ịghacha bụrụ gaị. Ọ bụ ọkwa ya bụ gaị. Ndị ga ha emeki ivuru ndị oshi andrọbịrị gang. Ọ bụrụ na nke ahụ bụ nke ifuru onwe gị, ozugbo ndị agha gị na ha na-echekọ ya enwezi ntụkwasị obi n'ebe ị nọ. Ị nwere nnukwute nsogbu, maka unu mara ibi na aba ha na-ezu ochi. Ụmụ ndị a na-aba ha na-ezu, a na-enye ofu onye ya na-ejide, o jidesizie mgbe ya si ya wetazi ihe oji ọkọbatu ma ya fọsịkwa a na-ekọbatu aha ndị nke ya. O nwere ike ịta isi gị sef, o nwere ike ịta isi gị nya. Ekwena ka ndị gị na ha na-emekọ ihe, ka inwe ntụkwasị obi n'ebe ị nọ, ka ọ kọọ ha ụkọ. Ọkachasị ọ bụla gị na receiving end. Ekwubugo m ya. Gị na mmadụ mekọọ ihe, ọkachasị ọ bụla gị nọ na receiving end. Ngị bụ onye na-anata, ngị bụ onye a na-enye. Ekwena ka onye abịa jụọ gị agwọ egburu ọdị mkpirisi one. Egbucha ha agwa ha, jee na-egosi mkpirisi one ọ dị. Ekwena ka ọ bịa jụbazi agụ nwoke ka ezi gwazi agwọ egburu. Ekwena ka ọ mee n'ọfụ. Ọnya bụ ibi odo trust, ime ka ndị gị na ha emekọ nwee ezi ntụkwasị obi n'ebe ị nọ. Ihe ama kọ gị kọgbuo, o mee ka ọ ya kọ gị, ndị akwa ga nwekwe nwere ihe eme ebere sef nye gị, sigwa gị enyekwana ha, ma ọ bụ mgbe o ji mapụtara gị wetakwa, maka na ama onye nye na ha na-emekọ ihe. Atụfukwana ntụkwasị obi ndị mmadụ na-enwe ebe ị nọ.